ọ bụrụ na aka kpara eze ka udene gị nwa bụ eze ka udene ekwue mmụọ chiri gị ọzọ ka ịma nke a ịma nke ọzọ na dibịa gwọrọ ọzọ mana ọzọ bụ dibịa. Ọ bụrụ na agwa nwa amadi a n'ofu mbọsị na ọ ga-adịrị ya otu a, ọ ga-asị gị chaa, ọ sị na ọ nwa ihe siri ike, na ọ ma ihe karịa ya obi, na ọ ma ihe na-ejere ya ozi. Ka m gwa gị nwanne nwoke, ị na-eme ihe ọjọọ, sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Ụcha ntị ọfụma ka m gwa gị, gị bụ onye na-eche na ịgwa ajọ ọgwụ ibute ego, ịkpata ego, ụzọ ga-emepe. You are just there to deceive yourself. Ndị Igbo si aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ịrụa n'anwụ irie na ndo. Let me emphasize on this. Don't envy people's wealth. I say, don't envy people on their wealth because you don't know how they make it. Ka m gwa gị, ihe ọbụla ị marọ, nwanne m, enebela anya ka ị nwetacha anya bụ ihe. How I wish I would be like this person, but yet you don't know the source of their income. Mgbe na-anya nwa amadi a, onye gwara ya n'ofu mbọsị na aka na abụọ ga-aha ya ofu aka, ọ ga-ajụ. Agwana gị nwanne m nwoke, ihe ọbụla ị na-eme, biko gbaba mbọ tie uchu. Ofu mbọsị nyaha ihe ga-eme gịnị ga-abịa na njedowe. Ka m gwa gị nke doo gị anya, there's no shortcut in destiny. Ọchụ n'ike na ana n'ike. Ebere na-emerụ ụmụ mmadụ ndị nwa amadi a sụa n'akwụ. Nke bụ nke afụrụ ka eme ka ọ dasị afụrụ. Ọ na-adị mma n'ụwa a ka ikuku kue ka afọ ike ọkụkọ anya. Oge ọbụla ndị mmadụ a na-eto ya odegwu akata aka, ozuo ome, ọka ome, dike ọgụ, ngwa na ebe dike nọ. Ihe m chọrọ ikwu, ọ dịghị ha nọ wee bụrụ n'ugwu. Their crops, their crop, ọ ya aka mma ka eme thorough investigation. Onye ka m na-ekwusi, azụ agwaghị ikwu agwaghị ibe na azụcha nke afịa jiri ajụ. Ana m asị ekene dịrị Chukwu okike, onye kwere ka eziokwu pụta ihe, onye lapụta nwa amadi a n'ọnọdụ ya, ka anya ndị mmadụ nwee ike imepe, ka enwee ike ịzọpụta mkpụrụ obi ụmụnne anyị. Udo dịrị onye chọrọ udo. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Tụsara m ihe ozi a ka emesịa.